ọma wa na-abụ onye ise gbochi ya na-edere mgbọ otu onye na-agụ mmụọ na-efe arụsị nsị na-eje nte ekwu ibe zoro ezo maka na ọha obodo na-ajụ ajụjụ nke ibe na-esere ewi na n'okwu ndị Igbo wee kwuwe okwu si na-eyi m ibe dị na n'ọkwa nnene nwanne m ka wee eziokwu ruo mgbe e jere jide eyi wee jụọ ya ajụjụ eyi wee si na iwe na-ewe ihe na ibe iwe ji enwe nyọrọ eyi na ọ ruru mgbe akara mitin ụmụ anụmanụ ekpọcha eruterue agụ wee sisi jide enwe ka jụọ ya maka na aka adịghị enwe enwe n'elu mgbe nwee enwe na-ahụ n'elu agụ wee nekọta anya ọmaghị ibe eji eme ọkpọ mbe ọsị mbe bịa kedu ibe ya eme nwe enwe ka ike wee gbu nwe enwe nwanne m osisi jide nwe enwe na alụta ọdụ enwe ka e were na ekwe ji ite na ndị mmụọ ya agbagbo onwe n'egwu nya ka agụ ji jide nwe enwe dọgbuo ewere ọdụ enwe kwebe ji ite kwechaa oruo mgbe egwu na-akụ ụmụ anụmanụ ọ bụla ka mbe jere were ite ahụ kpojue n'udu oruo mgbe a na-agba egwu maka na ndị kọrọ akọ mgbe gboo gara aga na ndị jere kọ mbe bụrụ ndị niile eji eri paakị alụ onwe ya ọsịba na ọ bụrụ na ekewe oke kecha na ya ji ekporo ogo nya ka mbe ji kewe oke kecha kporo ogo lesie n'anya oruo mgbe a na-asị mbe werukwa ogo na-ekwe oke ka ọ na-agwụ mbe sisi chere ka ya bịa mgbe ọ na-paakị cha na 12 kụwa mbeta ọnụ ha taa 12 akụọ na ha oge aga na mkpụrụ abalị ise ha ekwuru aga na mbe eto ozi ogo iwe wee ju mba obi ọ nwere ibe ọ ya eme ọ sị na ya etibe egwu maka ibe ndị mbe ji sisi tibe egwu na ọ bụrụ na esuwu udu aṅụ ama agbaba ụmụ anụmanụ onye ọbụla eti isi n'ọbịa nya ka enyi jiri mekọta anya ọsị mbe na-etiwekwa anya bụ udu na-alụ ya emekwe mbe sisi tibu udu na onwekwa ibe ya eme ejide enwe wee dọgbuo were ọdụ enwe kwe ji taa mgbe enwe na-akụzi egwu asị egwu kedu ibe ị chọrọ ka ikwue osisi tibu udu ka agbawa egwu mgbe a na-agbazi egwu olue na omume etikata udu mbe wee tikata udu wa ha aṅụ were selite mbe sere isi ya nakpụrụ na okwu ya aṅụ wee jide ụmụ anụmanụ ọdọgwu si na mbe mechara nya bụ ibe ruo mgbe aṅụ ji hwe n'ala aṅụ wee nazie enyi wee pụtarue ọrụ ọnụ nke izizi ọbaghị ya ọrụ ọnụ nke ite ọbaghị ya ọrụ ọnụ nke ine ọbaghị ya enyi wee na aja ọbịa ọbịa ka eji ji enekọta anya mgbe obi na-aja ọbịa aja ọnụ wee rutere ọkpọ ya ọdụm na-egbu agụ kedu ibe ị chọrọ ka emere ihe ọdụm na-egbu agụ wee gwe ya sị na ote na agụ ji mara ịnyịnya ibe ya eme enyi wee sị ọ bụrụ na agụ jiri ihe n'ọkpụ ya atacha nwanne ya nye kpatara ejiri wee sị na ọ na-agba ekpere were akpụkpọ ịgba kwee ịgba nwanne m ikorobịa agbagbo onwe n'egwu maka wee eziokwu odogwu nsị na-ewere akpụkpọ tụkwa igba ikorobịa ekwegbu onwe nke a wee eziokwu ana m abịakwa o nwere ibe njeta ekwu ka ị nụrụ kene nsị ka nkọrọ gị akụkọ ọkwa ịma na ode n'igbugu batara olube dike akpọ ya ode n'igbugu ọzọ asị ode n'igbugu were na ka akọrọ ya akụkọ mgbe ode n'igbugu na-anọ n'ala ka akọrọ ya akụkọ ọ sị na ya ejecha aka ji n'ọgwụ mgbe a na-achọta aka ji ọgwụ nkakwụ batakwue nọrụkwue mgbe nkakwụ ji bata nọrọ ana ka ekwuwe okwu asị nkakwụ kedu ibe iji bịa mitin nkakwụ si na o tee n'aka ya ji achọ ihe okwu na ya bịara mitin ka ekwu ibe na-egwu ihe mgbe nkakwụ na-abatazie a na-ekwe nga ihe batakwue ndị nọ mitin tinye aka n'imi mgbe a na-ekwuzi okwu ebupụta ibe ya eri ihe isi karịzie asị nkakwụ ya bịakwue nkakwụ wee tie isi ịkpụkpa wee tie isi karịa ahụ ndị ji nkakwụ ndị ji nkapị ndị ji aṅa ihe itinye aka n'imi ewee kwube nya bụ okwu agụ wee sị na ya eje ka abịa nya ka eji kwukọta nya bụ okwu ọdụm na-egbu agụ ọ sị na nje na-abụghị eri dike na ọ nwere ibe ya ji ekwu ka eje na okwu mmiri ka akụte mmiri ka anachi hata azụ mgbe ọ na-erue na mmiri ọma mmiri wee rie ọdụm na ndị mmadụ ibebe akwa na ọdụm ahụ n'ana ha gụ wee sị ka eje ka ebute anya ga-eri ndị mmadụ wee kpaa agụ ọsị ọkwa ịma na ọ na-abụ ụkwụ jee mgbada agụ ọma bịara n'ihu ụgwọ ọkwa ihe mere eme n'ọsọ mgbada bụ n'ugwu ya chere ka akpọwa anụnụ ebe ka anụnụ ebe bịa mgbe a na-erute agụ wee tie ọkwa ka ọ gba ọsọ mgbada wee ha n'ugwu mgbe mgbada na-agbagolite n'ugwu ọsị aṅa ihe ya na-ekwe anya ka akọrọ ihe akụkọ na ọ bụrụ na o jighị isi sisasị ụmụ anụmanụ na-abịakwa ebe aba a na-eme mitin na mmadụ ya akwụkwa na agụ na-agụ agụụ mgbe a na-erutezie nkakwụ wee kwere ike ime ibe nkakwụ ji kwere ike nkakwụ kwere ike si na ọ bụrụ na egbuo ya tata na alụ ya eme mgbe eji rute egbuenu nkakwụ ite ejiri si nkakwụ na-esi nkakwụ sibe maka wee eziokwu nsị na o ya adịbakwa maka na mbọsị ime na-eme nwata nwaanyị ka ọ na-eme onye tụgharị ya maka na ọ na-abụ amụ nkenye dịka o ji awa ọtụ nkụ ọrụ nla na-abịa ike ma agụnye anya aja idebe okwu ama ọ dịka okwu alụnsị mana ana m ajụ ọkwa m nke nechara anya wee mere nzu maka na nzu na-abụ ọkwụrụ ọta etie ya na ọbụrụ ibe kwuru ekwu ya ka ejiri sị na dị mbụ nwa na-abụ ọnwụnwa nwa ma ọ mụghị na nwata nwoke mere ya ma gbunye ya anya nya ka ndị kwuru okwu ji kwuchaa ọ sị na ọ na-agba asụ aja ọbịa ama achọba aja ata eme aja ata ama mebe aja obodo nwanne m gbakọrọ ji asị
na ọ na-aba aba ajọ ọbịa ma ahụ ji ibe abata ezigbo na ma ahụ ezigbo ibe ọkụ ihe mere eme okwu mmụọ ka okwu n'anụ nwanne m nwe ya dịba mbọsị ya akụ isi akpụkọta mana ka